ndị be anyị rienụ, ndị be anyị ṅụọnụ, ndị be anyị zụọnụ. Nrụ ya eri n'ụtụtụ, rie n'ehihie, rie n'abalị, rie na mgbede, rie mgbe niile. Igbo bụ enyi. Ekele mụrụ kelesi unu ike. Tata ya abịakwala pụta n'ọgbọ ka anyị si ya pụta iwetara unu ozi a ndị mma na unu nụkwa ọya dịkwara m mma. Ịmara program a nke anyị kpọrọ anyị bụ ndị Igbo, program anyị na-eme ọya bụ eweta ihe bara uru, anyị tie ọnụ, anyị hazie ka a si ya hazie ihe. Nwanne m nwoke a nke a bụ Maazị Uchenna Ijegalu ma atọrọ n'ọgbọ ka ọ si atụ n'ọgbọ. Izu gara aga anyị tinyere ọnụ na ihe ndị bekee na-akpọ patience, nke bụ ndidi. Tata anyị abịakwala ọzọ iwetakwara unu ndidi. Ndidi a na-ekwu okwu ya ọ da akarị, maka na ndị Igbo sị na uche bụ akpa, onye ọbụla nya nke ya agagharị. Gwa na-ege m ntị ka isi ghọta ihe a na-ekwu maka ndidi. O nwere onye kwesịrị inwe ndidi iche ka onye ọbụla n'ụwa ọ kwụsị inwe ndidi. Ndidi a nnọọ na-ekwu okwu ya bụ ichere nnọọ ka ihe gafee. Mmadụ megidego gị zọọ gị ụkwụ, ịmara onye ahụ zọọ gị ụkwụ, inu onye die ya. N'ihi na ndidi bụ gịnị? Ije ụwa. Onye ka ọ ya abụrụ onye na-enwe ndidi. Naijiria nọ n'ime tata, ihe anyị ga-eji ebiri Naijiria bụ gịnị? Ndidi. N'ihi na ọ bụ na anyị enweghị ihe amadụ na-aga gịnị nke ọma. Ndị mụrụ ọtụtụ ụmụ, ma ndị mụrụ Igbo, ma ndị mụrụ Igbo ma atọ, ka nri si wee dịkịta na Naijiria, a ga na-eji ndidi na-esi ya. Irite obere ewere mmiri nwụọ ọdaba, echezire nke efi ma nke mgbede ma ọ bụ nke abalị ka ọ na-adaba. Nwaanyị na nwoke nọ na-eme enyi nke tata na-akwado di na nwunye, gụọ bụ nwaanyị, ị ga-eji ndidi na-eso nke nwoke. Nke nwoke ị ga-ejikwa ndidi na-eso nke nwaanyị, maka na aka nri kwa aka ekpe eme gịnị? Akwa aka nri. Maka mma mmiri anọkọ ọnụ, nyikọta ya ọnụ, ome gịnị? Ọ bụ ụfụfụ. Ọkwa ndidi ga-eme ka ihe na-aga nke ọma. Ọkwa ndidi ga-eme ka ihe ọbụla etinyere ọnụ ọ na-aga were were. Na emere ka ihe na-aga nke ọma bụ na ndị na-eme ihe nwere ndidi. Gụọ bụ nna bụ ezinụlọ, igote nri tata, ịbata na-aba na nri agwụla iriche, ọ ndidi ka ị ga-esoro ụmụazụ. Ọkwa na agụ odo mere afọ ji rie ihe. Ị ga-eme gịnị? Ị ga-enwe ndidi. Gwa bụ nne na-enweta ụmụazị ha na-eme ihe ịchọghọ, ị ga-eji okwu dị umeala na okwu dị nre, maka na akwụkwọ nsọ si na okwu dị nre na-eme gịnị? Eme ka ọnụma laghachi azụ. Ime ya were ndidi eme gịnị? Na-eso ha. Gwa bụ onye nkụzi n'ụlọ akwụkwọ na-akụzi ụmụazị, ha wụrụ nnọọ mkpọtụ, were gịrịgịrị na-eso, iwere ya nwayọọ, maka ndị Igbo si na nwayọọ bụ ije ụwa. Iwe nwayọọ na-eso ha, okwere ndidi etinye n'ime ya, ọ na-adaba. Gịnị ka anyị na-ekwu okwu ya? Ya na-ekwu okwu ya bụ ị ga-achọ ndidi ka a si achọ ihe, makụrụ ihe ka a si amakọ mmadụ, maka na ndidi bụ ezigbo ihe. Onye ọbụla nwere ndidi ga na-eme ihe ọma n'ụwa. Onye ọbụla nwere ndidi ga na-eme ihe o kwesịrị ime n'ụwa. N'ihi na naanị ndidi ga-eme gị ịghọta na ị kwesịrị ime ihe a otu a. Onye ọbụla na-eteke decision ọ bịa ime n'ihe anya chọrọ ime mgbe iwe na-ewe ya o tekiri ya o mee ebe ajọ ife. Ị kwesịrị ịtụle ihe ọbụla chọrọ ime, tụlee ịghọta ya tupu imebe. Mana iwere ime ngwa ngwa ọhịa ga-ahụ. Ndị Igbo na-asị na ome ngwa ngwa na-eme ihe o kwesịrị. Ome ngwa ngwa ome ihe o kwesịrị ime. Onye na-adị eme ngwa ngwa nwere ike ime ike o kwesịrị imekwa. Ụmụnne m na ụmụnna m, gịnị ka anyị na-ekwu n'okwu ya? Ụmụ Igbo, Chukwu gosiri anyị, gosisi anyị ike. O nwere ihe ọbụla a na-ekwu ebe a bụrụ ihe dị mma anyị kwesịrị ịnụ. O nwere ihe anyị na-ekwu ebe ịnụbeghị na mbụ, ma ọ na-adịkwana mma ekwu okwu atụpịa ya ọnụ. Isi na ihe na-esi ikwuo ihe ọ na-esi ka ya. Biko, anyị ga-enwe ndidi, maka na ndidi ka a ga-eji esoro ihe niile na-aga n'ụwa ọ na-aga ọfụma. Ịbụ nwata akwụkwọ, onye nkụzi na-akụzigo na-ada akụzigo ọfụma, ọ ndidi gị ji esoro ya, ijekwuru ya si ya onye nkụzi,
biko ihe a ịkụzụta ata aghọtaghị m ya n'obi ụdị ụmụala ọghọta na nwatakịrị a chọrọ ịghọtakwa maka na ị nwere ndidi wee soro ya ma ọ nọrọ mgbe ọ na-akụzigoro n'ime ụlọ akwụkwọ iwu onye na-atụ mba ọghọzịa nke mkparị onye nkụzi afụtazi arụ n'ụdị ọzọ mana ọ bụ obi dịgara na enwere obi ụmụala na ndidi wee jesia nekwe ọ haziere gị ụzọ ihe a na-aga ọfụma. Biko ụmụnne m na ụmụnna m na-asụ unu n'izu ọzọ anyị ga-abata ebe a anyị ga-akpọta ndị ga-atinye ọnụ n'ihe gbasara ndidi ha maka ka si echie nwere ike ịdị iche ka isi echie ka Okeke si echie nwere ike ịdị iche ka Okafọ si echie ma Okorie ma Mgborie ma Mgbafọ. Anyị akpọta ụmụ Igbo bụ Igbo mmara ihe a na-arụ ọ ya abụ ha tinye ọnụ ọgbara anyị uru bụ abụ na-ege m ntị ọ bakwara m uru maka na ụwa bụ mmụta makara onwe ihe ndị ọzọ mama amahọ nwee nke mma ha amahọ ọ ya abụ achịkọta ya ọnụ ọ wụ ezigbo ihe ya amụta ọ na-abụ ihe mmụta ọ na-agara onwe. Ụmụnne m na-ege m ntị biko anyị ga-amakụ ndidi ka si amakụ ihe na-eri ndidi ka esi eri nri na-alachi ya kasị alacha mmanụ aṅụ maka na ndidi bụ eji ụwa. Gba mbọ ka ị na-enwe ndidi n'ihi na onweghị karịrị ya. Inwe ndidi nwe obi umeala ihe a na-aga nke ọfụma na-agara onwe ọfụma. Ihe amakwa na nwanne m nwoke ahụ bụ Uchenna Ijem ga-alụ m ka nọ n'ụgbọ na-asụ unu nwere ndidi mgbe niile n'ihi na ndidi gịnị iji ụwa. Onwe nnọọ ka isi ịchọ ka mụ na-aga na-abụ nọkọ ka anyị tinye ọnụ n'ihe a ma ọ bụ onwe nnọọ ka ịchọ ka anyị mara ụwa niile mara ụdị ahịa ị na-azụ maọbụ ihe ị na-eme ikpe anyị n'igwe ntị maka ihe na-ekwu kịta ụwa niile na-anụ ya ọ bụrụ ọsọ Kaduna ụwa niile na-anụ ya. Otu anyị si ege m ntị onye nọ na Ukraine na-anụ ya na-ekwu, onye nọ na US na-anụ ya na-ekwu, onye nọ na London na-anụ ya na-ekwu, onye nọ na Spain ebe ọbụla nọ n'ụwa France na ndị Germany na-anụ ihe m na-ekwu maka na program bụ ngazuru ụwa ọnụ. Biko ụmụnne m makụrụ njizi ka esi amakwa. Ị chọrọ ịnweta anyị n'igwe ntị ị ga-enweta anyị na 08036439671 ka m kwuo ya ọzọ 08036439671. Ị chọrọ ịnweta anyị n'igwe ntị ọzọ nke ụlọ ọrụ ị ga-enweta anyị na 08094343206. Ịkpọ ha na anyị chọọ ka anyị tinye ọnụ n'ihe ọbụla ị na-eme ụlọ akwụkwọ ka ị nwere ụlọ ụka ahịa ka ị na-azụ ọwapalụpe ka ị na-asọ nke ọbụla ihe ọbụla anyị abịa anọkọ a na-akpakọ ụta anyị ga-esi eme ka ụwa niile mara ihe ị na-eme na ebe ị na-anọ. Biko ịchọkwasị nweta anyị na webụsaịtị ịnweta anyị na www.procyonrtv.com. Ịchọkwara inweta ka asị spelụ Procyon bụ PROCYON. Daalụ na ige m ntị n'ihi na ige ntị a bụ ihe dị mma maka nke a bụ akụkọ onye nnu ọkọrọ ibe. Ị ga na-agba mbọ dịka kpakpando nke ịbụ n'ihi na kpakpando na-achake ka ọnwa. Ihe mere ụmụ Igbo ji dị mma bụ na anyị na-achake ka kpakpando. Aka m bụ nwanne m nwoke nke a kpọrọ Uchenna Ijem ga-alụ m. Ekele unu kelesi unu ike na-enwe ndidi n'ihi na ndidi bụ ije ụwa. Ndewo. Nigeria,